mgbasa ozi Eko FM 100.7 Owerri anyị gbamoro nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya darịrị onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Tọzdee abalị 11 nke ọnwa itoolu afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha taata bụ Orie na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke o ka anyị malitekwawa okpu n'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka uche ị ga-anụrụ n'aka akparala ndị ọrụ nchekwa ahụ wakporo ahịa Ọnịcha Main Market. Ị ga-anụrụkwa n'otu ọrịa ọgwụ tiwapụrụ na steeti Adamawa atala isi ọtụtụ ndị mmadụ. Ị ga-enwekwa ohere nụrụ na onye nkụzi otu egwu bọọlụ Super Eagles ekwuola na ndị Super Eagles ala anyị ka nwekwara olileanya itozu oke maka iko mba ụwa afọ 2026. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị ga-anụ olu ha bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nkocha Clara. Akụkọ a nụrụ ekwuola na aka akparala ndị ọrụ nchekwa ahụ ama dịka Operation Clean and Healthy Anambra Steeti bụ ndị akụkọ kọrọ na ha wakpuru ahịa Ọnịcha Main Market dị na steeti Anambra ma gbagbuo mmadụ anọ tinyere otu nwaanyị ọwụ dị ime. Ya bụ akụkọ kwuru na ndị a wakpuru ya bụ ahịa n'ụbọchị Tuzdee gara aga nke izu ụka bido gbawa egbe aghara bụ ebe nnọọ ha nọ gbagbuo mmadụ anọ tinyere otu nwaanyị ọwụ dị ime ma mee ka ndị mmadụ chịrị nnọọ obi n'aka. Ka ọ dị onyeisi oche nke otu ọrụ nchekwa abụọ nwa amadi ka Celestine Aneri apụtala kwuo na na anwụchiela ha bụ ndị ọrụ nchekwa akpara ya bụ arụ. Na nke yiri nke a onye ji ọkọlọtọ otu Labour Party zọọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga bụ Peter Obi akatọọla ya bụ mwakpo ndị ọrụ nchekwa wakporo ahịa Ọnịcha Main Market dị na steeti Anambra gbuo ọtụtụ ndị ahịa ahụ tinyere otu nwaanyị ọwụ dị ime. Ya bụ Peter Obi mere ka ọha na eze mara maka nke a site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee. Peter Obi gara n'ihu kwuo na ọ ga-abụ ihe magburu onwe ya ma ebido kpanyewara otu ọrụ nchekwa dịgasị iche iche enwere na steeti Anambra anya. O si ezinụlọ ndị nke a metụtara ruo uju ma kpee ekpere ka Chineke nabata mkpụrụ obi ndị a tụfuru ndụ ha. Opekata mpe mmadụ asatọ atụfuola ndụ ha n'ihi ntiwapụ ọrịa ama dịka Burili Ulcer bụ nke tiwapụrụ n'obodo Malibu nke kansụl ime obodo Fufuri nke steeti Adamawa. Ọ bụ onye kọmishọna na-ahụ maka ahụike na ya bụ steeti Adamawa bụ nwa amadi ka Felix Tangwame bụ ya mere ka ndị nta akụkọ mara maka nke a ebe ọ gara n'ihu ma kwuo na ntiwapụ ọrịa ekwesịghị ịbụ nke a ga-agba nkịtị. Ya bụ onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti Adamawa bụ Felix Tangwame gara n'ihu kọwaa na ndị ọrụ ahụike na steeti ahụ akpanyerela ya bụ obodo Malibu anya iji hụ na egbochiri mfesa ya bụ ọrịa. Ọ kọwara na ụfọdụ ndị ṅara ndụ na ya bụ ọrịa nọ nnọọ ugbu a n'ụlọ ọgwụ na-anara ọgwụgwọ bụ ụlọọgwụ dị na Yola Bishi steeti ahụ. Onye jibu ọkọlọtọ otu pati APC zọọkwa gọvanọ steeti Rivers bụ nwa amadi ka Tony Cole apụtala kpuo na ọ gaghị esonyere onye bụbu onye minista na-ahụ maka njem n'ala anyị bụ Rotimi Amaechi n'otu pati African Democratic Congress bụ ADC ebe ọ gara n'ihu kwuo na ọ ga-azọ ha ọkwa gọvanọ steeti Rivers. Cheta na ya bụ Tony Cole a na-ekwu okwu ya zọrọ ọkwa gọvanọ steeti Rivers ugboro abụọ n'afọ 2019 nakwa n'afọ 2023 ma kụchaa afọ n'ala na ya bụ ntụliaka elu. Ọ gara n'ihu kwuo na ọ ka kwụchim n'otu pati APC ebe ihe na-asụ ya n'obi ka ọ dị ugbu a bụ ịzọ ha ọkwa gọvanọ steeti Rivers.
otu Labour Party akpọkuola onye isi oche ụlọ nzukọ Senate bụ Godswill Akpabio na onye isi oche ụlọ nnọchiteanya ala anyị bụ Tajuddin Abbas ka ha jiri nnọọ ikikere ha nwere dịka ndị ọnụ na-eru n'okwu n'ala anyị gbochie onye isi ala Tinubu ịdị na-aga n'ihu na-agbaziri ego. Ọ bụ onye na-arụgodo ọrụ dịka onye ode akwụkwọ mgbasa ozi otu Labour Party n'ala anyị bụ nwa amadi ka Tony Akeni bụ ya mere ka ọhaneze mara maka nke a site nnọọ na akwụkwọ ozi o wepụtara na Abuja. Ka ọ dị na ya bụ akwụkwọ ozi nwa amadi a wepụtara, otu Labour Party gbarụrụ ihu na ụgwọ ha ka gịnị ala anyị bụ Naijiria jikọrọ. Ya bụ otu Labour Party gara n'ihu kwuo na ụgwọ ala anyị jikọrọ eruola n'ogo nke kwesịrị itipụrụ ya mkpu, ebe ọ bụ na ụgwọ ala anyị jikọrọ eruola ihe dịka $149 na ụmụ 39 bụ 149.39 trillion naira naanị n'ime ọnwa atọ. otu jikọtara ndị ọrụ mmanụ ụgbọala n'ala anyị bụ NUPENG n'aha mkpirisi bekee ya akachapụla ya bụ mfanye aka n'ụkwụ ha bagidere. Nke a na-abịa dịka ha na ụlọ ọrụ Dangote nwechara mkpekọrịta maka pịa okwu dị n'etiti ha abụọ ọnụ. Cheta na n'ihi ya bụ mfanye aka n'ụkwụ otu a gara, nke a mere eji kpọchie ọtụtụ ebe dịgasị iche iche a na-ere mmanụ ụgbọala gbaa gburugburu ala anyị n'ụbọchị Tuzdee gara aga. Mana ka ọ dị, ya bụ otu jikọtara ndị ọrụ mmanụ ụgbọala n'ala anyị bụ NUPENG apụtala kwuo na o nweghịzi ihe dịka mfanye aka n'ụkwụ na ha akachapụla ya. Onye nkụzi otu egbe bọọlụ Super Eagles bụ Eric Chelle apụtala kwuo na mmụọ ndị Super Eagles ala anyị agaghị ada mba n'ọchịchọ ha itozu oke maka iko mba ụwa nke afọ 2026. Cheta na ya bụ ndị Super Eagles ala anyị bụ ndị mabutere iko African Cup of Nations ugboro 3 bịara nwee ihe ndọghachi azụ n'ọchịchọ ha itozu oke maka iko mba ụwa nke afọ 2026 dịka ha na mba South Africa dachara ụkọ otu ọkpụ goolu n'isi mba South Africa bụ Bloemfontein n'ehihie ụbọchị Tuzdee gara aga. Ka ọ dị, ndị Super Eagles ala anyị ka na-agba ndị nke atọ n'ahịrị grupu B site n'inweta akara pọint 11 na akụ bọọlụ 8 ha kọrọ. Ya bụrụ na ha ga-enwe ohere itozu oke maka iko mba ụwa nke afọ 2026, iwu ka ọ bụ na ha ga-enweta mmeri na amamaka ga-adị n'etiti ha na mba Lesotho na mba Benin Republic. Mana ka ọ dị, onye nkụzi ha bụ Eric Chelle ekwuola ya ha na mmụọ ha agaghị ada mba n'agbanyeghị n'ogo na-adịghị mma ha hụtara onwe ha na ya bụ ahịrị grupu B. Ayigbo mụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbachaa, asị ibe ọkụ nyụrụ sị wụsọ ọwa maka na melu ma ala ka ọrụ ekpo ka ọrụ ibe ọkazi emekata n'ụwa ju akpa asị na a na-amachi ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya ga-eghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anọrọ mgbe anyị wetara gị akụkọ kwuru n'aka akparala ndị ọrụ nchekwa ahụ wakporo ahịa Ọnịcha Main Market. Anyị mekwara ka ị nọrọ n'otu ọrịa ọgwụ tiwapụrụ na steeti Adamawa atala isi ọtụtụ ndị mmadụ. Anyị mekwara ka o doo oge anya na onye nkụzi otu egbe bọọlụ Super Eagles ekwuola na ndị Super Eagles ala anyị ka nwekwara olileanya itozu oke maka iko mba ụwa afọ 2026. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara bụ ndị si n'olu ndị ngereme ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị m nọrọkwa ebe ahụ ime na ngagharị. O jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ a, anyị ga-alọghachi n'ike na ebube maka ihe omume anyị bụ nzukọ ụmụ Igbo. Nwada Nwokocha Clara aka akparala ndị ọrụ nchekwa ahụ wakporo ahịa Ọnịcha Main Market. Ịma akụkọ a nụrụkwuru na ndị ọrụ nchekwa a gara ha nnọọ ga wakpo ya bụ ahịa Ọnịcha Main Market. Bido gbawa egbe ayara just like that. Gbawa egbe ka ndị oboro kopụrụ ka ndị ohi bịara izu ndị mmadụ oshi. ta tututu ta Lekwa m biko. ya bụ egbe na-ada agbakọtala ha gbakọta ha. Ya bụ akụkọ wee gaa n'ihu ka ọ na-agbagburu ha mmadụ 4 tinyere otu nwaanyị ọwụ dị ime ozugbo uche ọ karịala mmadụ 4 maka nwaanyị ahụ ma ọ dị ime ejima ma ọ wụ na 3 ụwa 3
just like that buru egbe gbata uche anaghị m ekwuchi ike tutu ebunye ndị mmadụ egbe si ha rụọ ọrụ nchekwa rụọ ọrụ nka bụ n'ụzọ nyocha ụbụrụ ha mara kana ndị unu na-ebunye egbe ịma ọwụ inye inye enwe iko bụ nsogbu ọ bụ ịnata ya ike ahụ bụ ebe nsogbu mere gịnị dị ọ bụ ile mmadụ maka na o nwere ọkpụ aka o nwere azụ obi o toro eto o nwere height ọ giant ka ọwọ gị si onye a ga-arụnwu sekuriti inyochala ụbụrụ isi ya mara kene ma ụbụrụ isi ya ọ na-eme vumvam ma ụbụrụ isi ya ọ na-eme touching uche ihe mere ụfọdụ ndị mmadụ ha yiri efu otu pụta gị na-ele ha maka ụdị agwa ha ga-edisplay use gị si Chineke gba n'aka mana na akwa kpuchiri a lot of things. Leenụ ndị ọrụ nchekwa ịga n'ahịa ebe ọtụtụ ndị mmadụ dị just buru egbe bido gbawa egbe ayara akpagbuola ha mmadụ anọ ugbu a tinyere otu nwaanyị dị ime Arinze Chineke na aka ndị ọrụ nchekwa na steeti Anambra kparakwala ha they don't arrest them. Ya bụ eze udele ga-ekpunu onye chiri ya ọzọ o wee bụrụ ya ka ọ dị nke a bụ iji mee ka ọha na eze mara na o jezuru obodo bụ ihe omume ahụ ndị ụlọ mgbasa ozi Eko FM ji ewetara ọha na eze ọ ga-ada na kansụl ime obodo Mbaitolu nke steeti Imo a na-akụkwadị aka n'ebe a ndị Mbaitolu ngwanọ rejiwenụ ka Regina ọ bụ unu winiri na election anyị mere unu tụrụ vote you people casted the vote n'ihi ya anyị abịala nnọọ họrọ orodo obodo orodo ịbụrụ onye ofekata orodo onye obodo ofekata orodo o jezuru obodo ga-ada obodo unu kpọmkwem n'afọ ofekata n'ụbọchị Satọde bụ abalị 20 nke ọnwa anyị nọ n'ime ya aga m abịa ebe ahụ nwada nwoke ọcha Clara ga-abịa ya ure nna ya The Love God ga-abịa Mary the Slim Diva our DJs nke ọbụla ị chọrọ DJ Masking DJ Joboy DJ Max ihe niile onye ọbụla ị chọrọ gburugburu wa onye ọbụla ị chọrọ ịhụ na Eko FM anyị ga-abịacha ebe ahụ anyị na ụnụ etikọta aka ụnụ achọwa ya bụ ojezuru obodo cheta na onye ọbụla chọtara ojezuru obodo achọtalata tike nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ ị ga-enwe ohere ịbịa n'ụlọ mgbasa ozi Eko FM ebe a kpọrọ otu onye ma ọ bụ abụọ ma anya obodo orodo nke ọma bịa kọwara ọha na eze ihe obodo ofekata orodo na-asọ na nke ha na-eme gịnị ha na-anabata ọ dị oke mkpa ọ dị gịnị oke mkpa nwaanyị ọmịa ahụkwara nke ọma anya bịara dọọlụ cha gị wetin happen no dull me na you no see well you did rice and beans na you no see well my eye clear e clear well no be yesterday wey I dey think a lot of things wey you don do me. Clara nwere ihe tanyere n'ọnụ n'ụtụtụ a tupu Uche lekwe m ị ṅụọ na gogorogo Uche ready for you this morning small talk ịlakasịwala ka yes ọ bụ otu a ka ndị nwụrụ aṅụrụ ma na-esi eme ọ bụ otu nke oge nwaṅụrụ ịkpọrọ akpụrụ achị ya ọ dị egwu nọrọ ebe ahụ eme na ngagharị o jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ a ụnụ manụ ka anyị si eme ya eji igbe agba ya onye ọcha agagharịkpala agagharị Echo FM 100.7 The Fresh News People.